Ugwumba. Ndị Anambra iri ahụ na atọ eji kepụta steeti anyị na ochie Anambra. Ịna-anya ebe anyị chere anyị ga-anọ abụghị ebe anyị nọ kịta. Ụzọ anyị kwadoro anyị ga-esi wee zọnie njem mgbe e kepụtara anyị abụghị ụzọ anyị na-azọ kịta. Taa steeti anyị bụ Anambra abụghị ebe esi aga ụzọ, o nwere ebe esi eje. Anyị nweburu afịa na-akpọ Ọnịcha, afịa Ọnịcha, ebe ahụ ka mba Afrịka na-abịa afịa. Ịna-anya ụmụafọ anyị, ụmụafọ Igbo, ụmụafọ ndị Anambra na-ewerezi ego ha na-emepe obodo ndị ọzọ. Ọ na-esiri ha ike ịnọ na be anyị na-azụ afịa ma ọ na-eme biznes nke fa na-eme. Ya bụ ihe jọgburu onwe ya, because ọ na-emezi na anya dị ụmụaka anya dị enweta ọrụ. Onye gụsị akwụkwọ ọpụa. Gọọmenti anyị ada anakọtawụzi ego IGR etu esi anata ya. Ana ego anaghị enweta ada ezuzi ife ham gọọmenti chọrọ ime. Ọ bụ na anyị gaba etu a, anyị na-achọkwa ka anyị ghọrọkwa steeti ndị dị etu a, ndị ekepụtara tupu ha eme ihe ọbụla ha echere ego ya esi na Abuja wee nata. Anyị wee si na ọma ndị etu a. Ịna-anya iru anyị jibe eme ọnụ n'oge ete ha aka gara aga na-eme mmebisi. Ihe anyị na-akwụzi bụ sọ ụgwọ ọnwa ka anyị na-akwụ. O nwezighị ihe ọfụọ gọọmenti na-ewepụta eji eme ka obodo dị mma, ka obodo na-aga n'ihu. Anyị na-agbazi mbọ na-akpara ndị be anyị na-akpara ndị ọzọ ego na-edokwa obodo ndị ọzọ. Ọ bụ ihe jọgburu onwe na oge ụfọdụ gọọmenti a na-asịrị ndị ọ na-achị asị. O mezie na gọọmenti bụzi ife eji egwu egwu. Onye ọbụla binizie o were gọọmenti na-ama njakịrị. Ụmụ anyị n'obodo si dị iche iche na-agagharị ịma na ndị Anambra nọ na obodo niile dị iche iche na mba ụwa. Ihe gbasara ha na gọọmenti anyị ada ajụ ajụ. Oge na-ete ha aka gara aga, ụnụ fụrụ ihe mere ụmụaka ụmụbe anyị na South Africa. Ọ mmadụ onye Anambra pụtara mee ka akpọnata ndị be anyị. Gọọmenti anyị nwere ife omere. Ụmụ ife niile abụghị ife anyị na-etosi na gọọmenti ga na-eme. Gọọmenti ga na-afụ maka ndị ọ na-achị. Ife ndị ekwu ife abụ na oge anyị ejime elekshọn abịabagokwa, ka anyị gbaa mbọ anyị bụ ndị Anambra chee echiche jụọ onwe anyị ebe anyị nọ kịta ọ bụ ebe anyị tosiri ịnọ. Ọ bụ na ọ bụghị ebe anyị tosiri ịnọ ka anyị nọ, ka anyị jụọ onwe anyị gịnị kpatara na anyị anọghị n'ebe ahụ anyị kwesịrị ịnọ. Ka etu anyị si ewepụta ndị ọchịchị na-achị anyị na-ewepụta na onye anyị abịa ke anyị ego, o kecha anyị ego, ọ na-akpụrụ ebe ahụ anyị ama nduzi ese. Anyị na-ewepụta maka na afọ anyị na-ada ụda, ka anyị na-ewepụta onye a na onye a ga-abịa gwa anyị eziokwu, rụọ ọrụ anyị ọrụ, mepee obodo anyị, mee ka ọganihu dị na obodo anyị. Ka anyị jụọ onwe anyị ajụjụ, chee echiche, wee jụsị ndị jụọ onwe anyị etu a ka anyị ga-esi wee dịrị wee gaba. Mba ụwa na-achọzi knowledge, amamife. Anyị ndị Anambra bụ ebe nwere senta amamife. Maka ị na-anya ihe niile chere Naịjirịa, ọkwa n'ebe Ezik ka anyị na-ekwu ife a, ọkwa be Nwafọ Orizu, ọkwa be Ekenedike, ọbe Chinua Achebe. Ife niile a bụ ndị Anambra. Onye ka anyị ga-eziga ka o je nọchiere anyị, ka o je chi anyị, ka oge mee ka steeti anyị bụrụ ebe na-aga n'ihu. Gịnị ka anyị chọrọ n'aka onye ga-abụ gọvanọ anyị? Onye ga-abụ gọvanọ anyị ga-abụ onye maara ife. Onye gọvanọ anyị ga-abụ onye uche na-ezu ezu mgbe ọbụla. Onye ga-abụ gọvanọ anyị ga-abụ onye ma ife ọ ga-alụrụ anyị. Onye ga-abụ gọvanọ anyị ga-abụ onye rụrụ ọrụ amaara na ọrụrụ ọrụ obodo. Onye ga-abụ gọvanọ anyị ga-abụ onye ga-ewepụta atụmatụ ga-eji mee ka obodo gaa n'ihu. Onye ga-abụ gọvanọ anyị ga-eme ka amamihe bụ ihe ga na-achị anyị. Ndị Anambra,
ihe na-agwa unu bụ na mụnwa bụ Ifedokwenna Ugwumba ndị Osumenyi na ọ masịrị m ka nje Anambra. Gịnị ka o ji masị m ka nje Anambra? Ihe o ji masị m ka nje Anambra bụ na ndị nkwadobe. Abụghị m onye a na-enu enu, ọ bụ gọvanọ a na-akwanye akwanye, na onye kwadoro ọfụma nọ na Anambra, too na Anambra, gụọ akwụkwọ na Anambra, mara ihe dị na Anambra. Atụmatụ ndị a na-atụpụta ga-adị na manifesto mbụ atụmatụ gbasara be anyị because na m anọgo na anaba anyị bụ Anambra, mara ihe ndị Anambra chọrọ. Anyị ama nsi n'enu bubata atụmatụ butuo n'ala, anyị ga-esi n'ala buru atụmatụ gbago n'enu. Anyị ga-agba mbọ fụ na ihe anyị jiri mara na ejimara ndị anyị nwere na ọ ga-ejichi anyị. Anyị ga-eme na onye ọbụla na anyị ga-adị umeanị kọwara ndị anyị na-achị, ịgwa ndị anyị na-achị eziokwu, mee ka anyị na-achị ka ọchịchị anyị bụrụ ihe ghere anyị oghe. Nwoke na nwaanyị a na-afụ etu esi achị ya. Anyị enweghị ife ga na-ezo ezo na gọọmenti nke anyị. Onye ka anyị ji tinye atụmatụ a na-akpọ ndị oyibo na-akpọ e-governance, e-business and e-learning. Ọ bụ ihe kacha ihe anyị chọrọ itinye na be anyị. Ọ ga-eme ego anyị na-enweta adị ukwuu. Ọ ga-enwe anyị enwe ike ịkwụ ụgwọ niile anyị kwesịrị inweta. Ọ ga-eme ihe anyị ga na-anata na Abuja ama na-abụzi ife anyị ga-eji na-eme akwado etu esi rụọ ọrụ nya bọjetị. Ọ ga-abụ ihe anyị ga na-anata na Abuja ga-abụzi obere ife anyị ga-eji na-akwado ihe anyị na-enweta na be anyị. Anyị ga-edozi obodo anyị, anyị ga-edozi afịa anyị niile, anyị ga-egodozi Ọnịcha ka ọ dị ka obodo, dozie Nnewi ka ọ bụrụ ebe a na-eme ihe mmepụta. Anyị ga-ama ụmụ ife niile a nkwa niile a na-ekwebe ochie ada eme anyị ga-agba ekwu eme. Anyị na-ekwe nkwa, anyị na-eme ife anyị kwere. Ana m ayọ unu ka unu nye anyị nkwado.